form a WhatsApp group of ndị Nsụka. Form a WhatsApp group from ndị Nsụka whereby Nsụka Welfare Organization. Owefu na n'ime that WhatsApp group or form we initiate people into ganging up to go and arrest Jerome Ogbonna in the name of ka ọbịa kọwalụ ha etu ụmụ nwaanyị ha si wee na-agba akwụna ma ndị nọ na di. But o mee ihe n'ụdị na ọ na-achụ ọdụmma ndị Nsụka. Nye kpatara o ji wee mepe that Nsụka Welfare Organization. Then n'ime that WhatsApp group, some people wee gosi ya na ha amụ ife na ha wuo ofeke. Ịghọtago oge ndị mmadụ na-abụ mba adị from left, right and center. We delete that WhatsApp group. Now no go delete it. We claim more. O go deactivate that WhatsApp group. We claim more. Na some Christians ndoka hackere that WhatsApp group. E what I go? Aye kamukule by nejo. We claim more na hack that WhatsApp group. Why in the actual sense? They found out that name with some people who don't share the same idea as share on that arrest of Jerome Ogbonna. So how will idea we short or that WhatsApp group we me gonna we regroup wa onwe hozo. If we meziri nyana nde do criminally minded we decide ya ka haje de petition we just submit here. Now Mathias can do anya because mana your bitterness and desire to go after anybody with Bible, will bring you to shame and bring you down to your knees. Go and mark today's date. I repeat, your bitterness and your anger into trying to cover your criminality in Igbo, trying to turn our people against the church, will bring you down to your knees and bring shame upon you. I won't talk about your generation. Elisha Poso Barujebe Nsuka Enugu State Ejeri justice to nde Enugu-Ezike because na Jerome kwuru ụmụ nwaanyị ndị Enugu-Ezike. Yes. Now let me bring something to the notice of Mathias. Oteena anyị nụrụ na na-ekwu na ndị Anambra State na-agwọ ọgwụ ego. Asị na ndị Anambra State na-agwọ ọgwụ ego. Now, ugboro ole ka ịfụda n'ala onye Anambra State ga-ede petition against ndị kwurie ka ha bịa prove etu ndị Anambra State si wee na-agwọ ọgwụ ego. Ugboro ole ka ịnụda n'ala ekwuru na ndị Imo State na-agba akwụna. Mmadụ one ka akpọda n'alụ jede petition na police ka ọ bịa prove etu ndị Imo State si agba akwụna. Ugboro one ka ịnụda n'alụ ekwuru na ndị Benin na-eji 3 eji agba akwụna. Mmadụ one dego petition ka ị bịa kọwaa etu ndị 3 si eji agba akwụna. Makwa ugboro one degoro ekwugoro something maka ndị Ebonyi State. Mmadụ one degoro petition ka ị bịa kọwaa etu ndị Ebonyi State si wee na-ekwu si wee na-eme ife a na-ekwu na ha na-eme. Ọkwọ Buhari meghepụrụ ọnụ ya wee sị that Nigerian youth are lazy. Nigerian youth are lazy. As a Nigerian youth ewu ugboro one ka idegoro petition against Buhari ka ọ bịa prove how lazy onto Nigerian youth should be lazy. The former president of President Obodo said that Nigeria is a shithole country. As a Nigerian, yejegosim petition one idegolu kiwe for that president ka ọ prove into Nigeria as well a shithole country. Mathias brother Jerome kwuru na ụmụ nwaanyị ndị Enugu-Ezike na-agba akwụna. Let us see how that matter will go. Let us see what police because
aman netu a osiwere group to kwanaha. He always want to use any means to carry out his criminal mind, his criminality. And he always want to use every means to carry out his criminality. Oye biri wekwanaha, and umukoka, Iwatago, umukoka, na pachanya, na fondo ye, we intentionally, we na carry out this criminal activities na Southeast. Ha machako, ha pachanya, na fondo ye. I want to see how that matter will go. Oya nakolu no go. Tina be read that money because no man that case goes nowhere on the police the petition. Nyabia kam gwe petition upon petition only the read. Nyabia kam gwe ekwulu na owulu na onye mbise na agwo bata beni. Go hapu agwo chuo onye mbise. Achọrọ nke ije na court je gwa m ụzọ ebe one ndị Mbaise dego petition na court ka iwe bịa prove nwaanyị eji wee chụwa onye Mbaise hapụ agwọ ka iwe bịa prove ife kpatara agwọ ji wee do wụlụ sent n'ebe onye Mbaise nọ. Achọrọ nke bịa ịghọtago. I want you to come and prove it. Jerome Ogbonna kwuru something bad against his own people. He has apologized countlessly to his people, which is what he just needed to do. He has done what is morally right by apologizing to his people. I know that Jerome Ogbonna do emotionally carried away that he had to join in a word banter against Evangelist Ezeaku just to satisfy whoever he wants to satisfy. Yes, but we will not allow Mathias to take advantage of this to prove one nonsense point. He is fond of trying to use the men of God to shine. I don't know the kind of itiboribo that man may get into his head. And he knows that this case is going nowhere. He just wanted to exploit our people. Together. Bizagon na JPAC. I borrowed this word bizagon from JPAC. Bizagon hama itiboribo money miss road. Mande frozo manda frozo n'ime ha keta ha tukonyori ego dewerie or in the name of natural water justice to ndị Enugu-Ezike that Jerome Ogbonna must come and answer. Or nakọwakwa ha ego anaghị atukonyori ego. Atụkọnyori ego na-eli were ego na-emere ife dị ya mkpa na-aza so n'isi na-ebu n'ukwu ugboro one ka a na-egbu ndị mmadụ n'Enugu. Ịmakwa mmadụ one a na-egbu n'Enugu. Ịmakwa the level of insecurity dị na Anambra State. Ịmakwa the level of insecurity dị na Anambra State. Ebe ọ na-azụ afịa do Enugu State benne ugbolo ko hold go governors accountable. If not for anything, take necessary actions into bringing the attention of the both governors ebona operating a business and labels into seeing reason to get involved in ifene by ugbolo ko megorie. He just want to use Jerome Ogbonna to chase clout on a chase since in a the petition. Which petition came it is horrible. Which lawyer delu petition can not do? Ke lawyer delu petition that lawyer do different from you. Yes. Yeah? That lawyer do different from you. Because among the kind of lawyer, ije the lawyer marry go they will petition ka Jerome Ogbonna be na police bia kowa etu ndị Enugu-Ezike ụmụ nwaanyị ndị Enugu-Ezike si agba akwụna. Kedu nwata nwaanyị ọkpọrọ afa in particular? Ana m ajụ ajụjụ. Kedu nwata nwaanyị ọkpọrọ afa in particular? So mmadụ kwuo na ndị Nnewi na-ezu ohi, ije gbaa ya akwụkwọ ka ị bịa kọwa etu ndị Nnewi si ezu ohi. Ana m ajụ ajụjụ. Mmadụ kwuo na ndị Nnewi na-ezu ohi, ị gbaa ya akwụkwọ ka ọ bịa kọwa etu ndị Nnewi si ezu ohi. Ebe ka o meda n'alụ.
kele ebe omedanalụ kele ebe omedanalụ mmadụ sịrị na ndị obosi iwu ndị ohi ije gbaa ya akwụkwọ ka ọ bịa kọwaa etu ndị obosi si wee wuru ndị ohi. Ana m ajụ gị ajụjụ, kele ebe o mebenalụ ka m na-ajụ, kele ebe o mebenalụ, gwa m ebe o mebenalụ, gwa m the outcome of that particular case. I want you to tell me where it has ever happened. Let us know the outcome of that particular case. Ebe ọnwụ na iti nke yu na-akwaga ya akwaga, iti nke yu na-akwaga ya akwaga, enele toten imepego office n'isi ụmụ okoko. Ekwugo m so many times na Mathias who a danger to an Igbo, and more people ndị na-afọ ndị ụmụnne anyị ndị n'obodo oyibo, they are the cause of every single thing we are passing through na Igbo today. Ụbọchị ọbụla anyị decided igwe onwe anyị eziokwu, anyị agwa onwe anyị eziokwu. The only thing ụmụ okorobịa of this generation anyị n'obodo oyibo, few of them, not all of them, or let me say rather, some of them, the only thing ha na support wo destruction upon the Igbo. And I have said this countless times that some of them has given up to an Igbo because they know that they cannot come back to Nigeria again. But any single thing Hana support if you're not capable of you with tears nanya ndebaye, whether they no go do woman anywhere. E what I go, ono ga afufu one after the other. Ono ga afufu one after the other. A lot of obodo ebido no deal with you. Ghanaians ebidogo, Trump ebidogo. Etu aka ụfọdụ ndị obodo yesi wee rise up and unu niile munde ya fall victim. Unu wee bata n'Igbo. Maka ama n'ụfọdụ n'ime unu bata, unu ayo nwunye ego unu yeji wee sustain ụmụ na Lagos. Na ebe unu na-aga ahụ direct to an Igbo. Unu bịa ka eke na ife onyolu wee dinelu. Ka eke na ife onyolu wee dinelu. Na ife Mathias na ndị otu we bring it down upon our people. If I bring it down upon our people, umukulobia these days na choose do worse than chekao. Because now agwara ha na chukwu adoro. Agwara ha don't fear any God. There is no God anywhere. Agwara ha live your life the way you want to live it. You are not accountable to anybody. Agwara ha that money is the ultimate, that after God is money. We preach message that they should go and do whatever thing they want to do, that they are not accountable to anyone. Hawe meluje. Amon na hamukona gospel no meaning in the dictionary. And they cho generate that meaning of gospel. Kiwe manife gospel mean. They are fighting everything possible to go against it. And anybody have for as a threat, they go after. Can even Jerome Ogbonna meluye? Can even Jerome Ogbonna meluye? Yeah? Na Jerome Ogbonna kuloku maka ndebe fa. Ndebe ha, we luku. Jerome Ogbonna we apologize ya to ndebe fa. Mathias we si no eje the petition. Mbi iti mpacha amahi dafe. Mbi iti koliko amahi dafe. Na-eji the petition. Ke lawyer oje kwuru chọrọ the petition ha. Although they interested in whether na arrest Jerome Ogbonna or not. If all interested now, no mu bizagon okuje ukowi the wolf ebe no do hike n'isi. Ya to konyo kwari ego oyeji weje the petition. Okure ego gai na apa. Imagine pụta ijere na zone 13 ugbo. Iru ebe ahụ je kpo ofu lawyer. When they chọrọ the petition against Ezugo. Na Ezugo sịrị na ndị omena na windo ohi. Ọ na-ezugose na ndị dibịa windo ohi. Ọ na-ezugose na ndị ọrụ ifite windo ohi. Ije nnọọ gwa lawyer gwa anya dere petition a. O dere petition anya je submit ye. Mgbe let us see the outcome of that petition o dere. Let us see the outcome of that petition o dere. Afuru m ebe okoko na ebe a, ofu ekperima na ebe a. Ofu ekperima na ebe a Chineke ya agba ọkụ. Ndị wuje na conscience ha na uche ha nyelusha ajụrụ ajụ. Umu ekperima juru na ala Igbo yawo ụbọchị na God decided to get rid of them. Ala Igbo adụ mma. Na asị m mgbe polisi invite ya nyeje na
Also, when you get the petition, when the police in the ACC, police will invite you. Also, when you get the police in the ACC, why will police not invite you? Police will invite you. But if I know at the end of the day, get the substance and don't if I know. Sometimes I'm on my drive. I'm on my drive that guy. That guy may make that guy may make and my prayer is that na alone know this way na neighbor will swallow him before it gets to any of us. Umukolobia in a bizindo can they no conscience. Umukolobia in a bizindo can they no conscience. You are going back to your root. Enye roji go wa ekola tu e mo kuda awoji. Ndaga dimoke nocha 89 years, 80 years, 75 years, ya nocha de ihu, iwoloji wa. Iwoloji wa. Iwalo hoji. Yeah? Esen ni wonyi Igbo. Yeah? Esen ni wonyi Igbo. Mana nde nocha ka nna yo, ya nolo, iwoloji wa, wapu hoji. Wapu hoji. Esen ni wonyi Igbo. Ne na kuzini nde bayi omena ni Igbo. That you are going back to your root. Going back to your root, abro root, going back to your root, abro root, you dare not say it because the day you come to your page to say this, that day you will lose 70-80% of your followers. Because when you follow so now because of Nena encouraging, then and you don't want to specify so that they will know exactly where you are standing. You don't want to specify. You will be ashamed of yourself when people will be waiting for Jerome to be arrested. The greatest mistake you will throw yourself into this, because that is where you are going to clearly disgrace yourself. The mother wherefore Kobolo was weha. The mother wherefore Kushe was weha. Iwatago ndị mmadụ wefu ka uchegu si wee ha wefu ka isi eche uche wefu ka isi eche uche ka anụmanụ bi n'ime ọfịa. In a petition, you want to use this opportunity to come and exhibit your ignorance ka ndị mmadụ wefu ka uchegu ha. In a petition against Jerome Ogbonna ka ọ bịa kwuo ka ndị Enugu-Ezike iwu onye Enugu-Ezike ka nna ajụwo iwu onye Enugu-Ezike ana m ajụ unu ndị mmadụ bịa deru m ebe a ka Mathias ụlọ onye Enugu-Ezike ị na-eje for justice for ndị Enugu-Ezike ị na-eje for justice for ndị Enugu-Ezike wee jụọ iwu onye Enugu-Ezike ka iwu igwe ndị Enugu-Ezike ije show yourself ka ijekwa werukwa nwobere opportunity a wee zụcharụkwa nwobere ohi ijekwa werukwa nwobere opportunity a wee mee something into good n'ime. Yeah? Mana ụzọ ụwa na ebe unu ka ọgụnụ ka ha na-ekwu ka ndị herdsmen na-abata darụ ndị mmadụ kpochapụ onye binie nọ na village atọrie onye binie nọ na village atọrie a lot of insecurities na southeast imechi ọnụ. You will not say anything. I don't know how many times you have called out the state government. The very first time you did it, which was Obosechoro Kema Soludo Aka, Weba Soludo, na Anambra State, Abolo, a Christian state, Kema Soludo Aka, we did it. Abarango. Eh? Abarango. You never knew. I told you that if we need a TJ demonstration, we make video, we send them mother. Now, so Mathias made demonstration. I can go. Yes, Mathias made demonstration. I can go. We wired signal to worker through the office of the deputy governor. Or on if any or you understand if any. Through that demonstration was stopped through the office of the deputy governor of Anambra State. Yes, he was invited to Oka.
pụtakwuo meseji support Soludo na anyị support ife Soludo na-eje na and that was the day Anambra State government have knowledge of activities in Mathias. That was the day ha gwara ya nyabia no ya bia register etu ndo nwa dibia si we je register n'Awka etu aka ha si we gwe no ya bia register omena na ndị mkpụrụ mmiri ya ka ha wee nwe ike na-eti anya na activities here. Now I am telling him that Anambra State government has been taking note of his activities. Obosi aye ebu Mathias oya do no wan eswe kafim. Obosi aye ebu. Every underground work and the information has been given and he's been monitored, but Omaro Jegente onwere Obosi Soludo na-ekwu okwu wese and they say they are going back to their route. They're going back to their route to Haneje. Go and watch. I'm going to post that video tomorrow. If Soludo make a reference to this going back to their route agenda, so that you will know that Anambra State government have started monitoring the activities and utterances of Mathias at the right time. At the right time. Mgbe bido tiwe mkpu akwa ọkụkọ ha na ndị nwa dibịa ndị mmadụ che na anyị na-ekwu okwu wewụrụ mgbe anyị bidoro o nwere ụbọchị mmeri video wee gwa unu that more people are watching us than you are thinking. I know more people are watching us than you think. When we talk, you think they don't have ear. They have ear and they are watching. So Mathias Yawu, the biggest ofike, if he thinks that government are not watching what he's doing. I am telling you, the day mmelu video, je watch ya video mmelu mba Mathias kwuru no na chi me protest. I challenge him. Now this protest ga kam fife yeme. I said it. Oche na ase. Oche na ase. Ewe zo kwa zoro. E got to go. Now what happened? He was invited to Awka. He was invited to Awka. That was when government actually got to know about some of his activities and his utterances. Mathias Ogbonna, this video I may post to about Obosi Onife Yemendoka. Mathias Ogbonna, that video do not the archive of the Anambra State government. Mathias Ogbonna, some of the utterances here only make now Ogbonna, part of those clip no in possession of Anambra State government. What idea? Ogbonna ha no in possession. Johnny and then so joy ne play the state mbolu loka. Nde non so joy ne play those clip ne kugase Obosi aho jeloka. See joy ye. Oh no will sense. Oh yeah, say how did we got to this point? How did we get to this point? How did these people get to know about all these activities? How did they even get to know that there is a Khalifa that we want to hold a demonstration? Yes. You want to go? I'm asking you. He doesn't know that Anambra State government that aware that he is breeding a new set of hooligans that are going to bring Ogu religion in Anambra State. He doesn't know that in Anambra State government now documenting every single of his activities the same way as we're documenting Kakwafa. At the right time. At the right time. I know what is happening on the ground more than most of you. And now for them put a video. When I got the angle, I predicted in my video about arrest Akwa. I watched it. Go and watch my video. That particular video, go and watch that video and follow every single line of what I said in that video. We make 2 weeks in the way. Measure that video. There is no same government that will allow the activities of Mathias in their state, except Nahado ignorant. That was when they were ignorant and not anymore now. You gotta go. They will allow you to enter very well.
Haga allow he enter very well. Ewe kushie. You got to go. So nya continue na mo Bugari ka bread malib. Nya continue na mo Bugari na ka bread malib. Any state governor, any president of any nation can do anything, can pay any price just to maintain the internal security of their state or country. And Mathias is a threat to peace in any state. So there is no sane government that is going to tolerate his excesses for so long. There is no sin that is going to tolerate his excesses for so long. His excesses do so much. Instigation. Since Mathias started this struggle, that was exactly the day division started among Igbos. Before, onye nwere time, in a joke, in a mefa. Mathias was the one who divided Igbos along religious lines. Keta, a lot of women are so notorious that they are willing to even threaten you to any level for the sake of a joke. Ne joke or basalo. Ne joke or basalo. Are you my family member? Can you feel concerned when I'm a joker that you have even start threatening me? Can you feel your business? Can you feel your business? Jena Mustafa Kwarosinina, Nwebe if he have ndaga di nwoke adazi agwa ọgwụ ọkụma ekugo ugboro ndaga ezezi na village keta ahụzi ndaga di nwoke. A lot of ndaga di nwoke na agadi nwaanyị efuzi na village. Go na those days mgbe a na-akpọ village people, akpọ ha village people. Ndị na-agbata n'obi awụrụ ndị nọ in their 70, 80, 90. Those people keta na achịkọnyozi onwe ha achịkọnyo. Ịrụzie elu n'ụlọ ụka, ọ ha na-anọ n'ihu oche n'ụlọ ụka. Before ngwa doyo ga-erutu n'ụlọ ụka efugoro ha ka ha dọnụ. Ha na-achịkọtazi ọnọdụ achịkọta. Ozikwo ụmụ okolobịa nọ in their 18, 17, 14, 20 something, 30 something. And that is why going back to the root agenda, because these are people who want to use whatever nonsense Mathias and Akuzria hide under it to cover all their evil deeds and activities. And Mathias onya can do say also no maho now 2 weeks or 3 weeks we appreciate continuously against idolatry. I want him to clearly differentiate going back to the root or the Namandi Igbo from Ijegwogu. Like I want him to focus on this more than if all the Kumakandoka. I want him to go deeper in this teaching to make some of these people who need jagwo ajogunina hanagwo maybe a Yahoo boy in jagwo go cover or go we kishi client here or in jagwo go we menka. Now may you call very clear that these people water that this is not the ordinary he is talking about. He cannot do that. If you may every day that anola ndoka juko wese the only thing capable of him conscience mother if you na in a music zombie if it was in the mother iberian mother ibefa if it was in the mother iberian mother ibefa mana mmadụ nwere ụdị ife ya watch him or say na no ho makachukwu no ho makachukwu aka fọrọ afọ ka Mathias ji message ye achọka o destroy agba ka ọ gwa ndị mmadụ na chukwu adọrọ ka ọ gwa ndị mmadụ na o nwere anya n'ọsọ nwa ya n'elu ụwa ka ọ gwa ndị mmadụ na eche ịbụ anụ mmadụ n'ime ụlọ bụ anụ mmadụ n'ime ụlọ na onwe onye na-enene ka ọ gwa ndị mmadụ biwe ndụ mewe ife ị chọrọ ime na onwe ife dịka judgment day ka ọ gwa ndị mmadụ live your life. Life is just carnal. There is no life after death. Or if on a choke or kuzi in the mud. Umunai in the criminally minded. We wulu. Yeah, we wulu message Mathias. We feel easy. We na onya patano go on. Hane threaten boo. He haven't been you are putting the life of you and your family very soon. Now you be the body able. Flag gafune kwe. Gafe scan to somebody. Ofu agafu onyohi agwakwakwa na nga ada ama in case ipu chekwo no ife ha na-eme asịrị ngụ n'osike ike na-ebịa among umudim pattern no ka ngara ikwusi 5
Iyare for 3 or 4 buaka ọbala sachie n'ụfọdụ anya sachie ụfọdụ ụbụrụ ha na-emi n'ogharịzi ịghọtago ọbala sachie ụfọdụ anya sachie ụfọdụ ụbụrụ fa ha na-emi n'ogharị ife niile anyị fụ ha na-emi n'ogharị wụ anọ ụtụtụ ozi ife na-atụ ha ọbala ha bukọta n'alụ onye sachiri ha ụbụrụ ụfọdụ n'ime ha na-akpọkwugharịzi ife ha na-ehedizi iwu towards their doom. How many times has he ever sit down to teach our people about what Igbo tradition is? Ugboro ka ọ nọ n'alụ kọwalụ ndị Igbo ntọala Igbo kọwalụ ndị Igbo ife tradition anyị gwa ndị mmadụ dị need na before gụ na nwaanyị ebiri n'ụlọ kpọọ di na nwunye n'ihi eje mmezu performcha traditional rights of that woman. Kọwalụ ndị be anyị according to Igbo tradition ugwu a suppose ịkwanyere nwaanyị ọnwụna nụrụ di nwaada ọnwụna n'ala Igbo o wee wụrụ na-akwa anaghị ugboro ole ka ọ gwagoro ndị mmadụ na nwoke ọnwụna nwa okorobịa n'ala Igbo according to tradition ndị si wee do na-ugwu n'ugwu a suppose ka ụmụnne anyị ndị n'obodo oyibo wee do enlightened about the tradition of our people. Kụziere ndị be anyị so many ceremonies a na-eme n'ala Igbo, how significant ha do, like iri ji, like ishi ọzọ, like ịgụ arọ and all those things. Ugboro ole ka ọ kọwaa narị ndị be anyị ugboro ole ka ọ kọwaa narị ndị be anyị ka eji aga ọjị uru ọjị balụ kere ife ọjị signify n'ala Igbo. Ugboro ole ka ọ kọwaa narị ndị be anyị the significance of ụzọ afịa na anọ enwere n'ala Igbo. Ugboro ole ka ọ kọwaa narị ndị be anyị about some of the key things that had to do with our culture and tradition. Abịa n'ụlọ ụka asị n'ụlọ ụka omenala na-asị ịma mmadụ a na-ama aka ebee ka ị nọ wee ghọta na onwere any form of our ọdịnala that has to do with ịdọrọ na-ama aka. Ugboro ole ana m ajụ ajụjụ jụọ onwe gị ajụjụ a ịsa ya onwe gị. The moment o bidoro distance ụmụazị a na-eji akwụgharị na nke ada achara na ndị otu ya na mando n'ife achọpụta so na onye akwa ịhọrọrị anyị. Because what you see is many people efuru na-eso onwere ife ha ma maka omenala be ha ọ na-eju ụlọ oke na-ejuo ya ọkwa nọ Lagos when last ka ijele ụlọ kelu traditional ceremonies a na-eme bụ ụlọ kelu ụbọchị afịa dị otu a si azụbụ ụlọ kele ebe afịa ahụ dị kele ụbọchị afịa dị otu a si azụbụ ụlọ kele ebe afịa ahụ dị kele afọ igwe obodo ụlọ kele afọ onowu obodo ụlọ kele echichi ndị obodo ụlọ na-echigasị jukene ha eye jukene ndị ahụ efe a ịmara ife ha ya azaghị ha zatazie ihe iwe maa na mmụnwa wezugo na akọnya nyampụ. Ịghọtakwara ife m na-ajụ jukene ha ife niile a na-agwa jụọ ha kelee echichi a na-echigasị bụ ụnụ kelee mmemme a na-emegasị bụ ụnụ kelee ife dị otu a kelee ife dị otu a jụgasịa ha eye ka ị maa na nwere ife fama nwere ife ha ma ahụ yet anyị adazi eje ụka we left church but not God. We left church but not God. God ọ hapụghị okwowu mkpọmkwụ ite ahụ ọ dọbalụ n'aka ya obi o ji afụkelu. Ịghọtago so na ife ha chọrọ ụwụ the kind of liberty a ụfọdụ ndị ọcha na-enwe before Donald Trump wee gbagote America wee gwa ha enough is enough. We are losing our younger ones. We are losing them to crime. We are losing them to irresponsible lifestyle. We are losing them to gangster lifestyle. Ịghọtago ọ ife Trump chọpụtara no this way ife dufelu a lot of her to the point that na ebe na America kịta o sikere ike n'ịfụ mmadụ 18 years mmadụ 18 years isi echikọla achịkọ o sikere ike because they want freedom to do whatever they want to do without anybody holding them accountable. Ife an average youth be ndị ọcha hetichara interference. They don't want interference
They don't want you to restrict them into doing anything like where and that was why had you nolo na me we na choka marabara hoba Trump we say enough is enough. We are going to introduce Bible into the school curriculum. You gotta go. You gotta give an nya we form has a buy choro. When high rise. Gbanu no mgbe ezidu n'ukwu ụkwa. Mgbe ụmụazị na-eje block rosary. Mgbe ụmụazị na-eje brigade, boys and girls brigade. Mgbe na force ụmụazị gwa ha jee Bible study. Mgbe na force ụmụazị gwa ha jee scripture union. Mgbe na force ụmụazị gwa ha jee n'ụka ụbọchị ụka. Gbanụ n'ụdị alụa a na-akpa n'elu kịta a na-akpa ya mgbe ahụ. Ụdị alụa a na-akpa n'elu kịta a na-akpa ya mgbe ahụ. Gụna mmadụ ya planụcha arụrụ ha n'ụlọ ya ejelu ojechi ụka ụbọchị ụka gechi ozi ọma ọ pụta na Mọnde ịkpọ ya ọgwa na ọ chọghị ije na ọdụghọ mma na ịkpọ mmadụ ka gụna ịmụ arụrụ na n'ime ọpụ nọọsụ gụna ya na ebe a ọ na-atụ egwu sịghị mba na ọ ya eme ihe na ọdụghọ mma na Chineke na-afụ unu ngụnwa na-akọnvinsi ya. Ịghọtago, those are the kind of cautions do here and there. Then mgbe ahụ ịfụzi onye mere ụfọdụ alụ ịmara na onye ahụ ala onwe etinye n'uche ajụrụ ajụ mana ọ na-emekwa ya ọ na-enwe egwu both the fear of unseen man ọ na-afụ both the fear of judgment ọ enwe na the last day will be a wash guard to some characters onye ahụ na-eme. Maka na nwere ụfọdụ iwe mmadụ ya wọsị na-ewezuga Chukwu ọkwọ because of Chukwu ọkwọ because of Chukwu ewepụ Chukwu ewepụ ofufe ewepụsịara Mathias agbago n'ụmụ ekperima ndị otu ya wepụ na ife ahụ nọ na-asị na ewepụ ya wepụ na ife ahụ abụrụ anything. Ịghọtago, udikiri ọgụ against the whole pastors because they are preaching against that kingdom on a fiwe. That is why he can afford to try to chime with the Pastor Jerome Ogbonna. You will disgrace yourself because these people once again will see you for nothing. No, the actually go with his yoke in a J petition. In a J petition. Yeah, he will just chime or go sing the mother. Yes, me Atokonyokwalo to total almost 2-3 million or 5 million. No, then Jerome. You will obelego na jema abrakatabra. Enakpu irikwa nke folo irikwa kwa ka isi eri mbụ irikwa kwa ka isi eri mbụ because nke abụrụ nke izizi na-eri kama na onye mụ onwe ihe ịghọtago onye mụ onwe ihe available ka ewere ya mesu ya si were ya mesu ya rie ịghọtago ndị na-asị m ezugo hapụ Pastor Jerome. No, we will not leave him. We will not leave him because Pastor Jerome is one of us. Pastor Jerome is one of us. And we will not allow this, we will not allow this, we will not allow them to come and feed on him. I personally will not allow that. You want to go? Pastor Jerome Kulu against evangelism because out of ignorance. And they believe him that he is saying that to please a certain people. You want to go? He's saying that to please a certain people. But that does not mean that Namman or for Mathias Abia go where shine or draw possible. I cannot do that. So let this Jerome Ogbonna's case be one that is going to disgrace Mathias beyond his comprehension. Of course, no petition submit here. Let us watch and see the action that police will carry out. Let us watch because umitiborimpo emuhunke hapasta Jenu school ono jono na eje school. Jenu school ono jono na eje school. Unobodo iwa akwala all about spirituality and this. Or if I kijelo bodo iwi jeme. Ana majo ajojo. Na if ijelo bodo iwi jeme ewu ki ilu eba efuho ife melu ndocha juena enwoko. Ilu eba for the level of ilo.
ndocha nwere ka ịmụta bunatala anyị ebe anyị ya efu ha mgbe iwu ibe ndocha ifudowe ibe ndocha awụ na ha ejezi ụka ifukwanụ ha na ha nọrọ na ifukwanụ ha na ha nọrọ na Facebook na-ekwu ha na-ekwu with so much authority ifukwanụ ha ka ha nọ na Facebook na-ekwu ha na-ekwu with so much authority without shame without shame without shame ana akọwara ube ndọcha mbụ nwa afọ Igbo ibu guy wee jewe America buru guy jewe obodo oyibo you are not bothered about how to come back home and make your family proud and make your people proud ife na ebe ha akọwara anyị spirit jigwe wee sị spirit jigara ese fa ka ijebele obodo oyibo ijewere ijego London Bridge ọnụ or ife ka ijebele obodo oyibo very unproductive set of people very unproductive if ndị je n'obodo oyibo do dedicated to ife ha jere ime they don't have time for this nonsense ndị a na-eme they don't have time you are coming to Facebook to come and show us that na ndị ọcha abụrụ Chukwu mepere befa na ndị Africa nọ n'isi ma ọ wụrụ ife what do you need to do just the same way some are best si wee bịa rụọ the kind of hospital ọ na-afụ na Dubai ọ bịa rụọ ya n'ụmụ obo mgbe ha n'ide atọ that is what we want you to come and do etu a ụfọdụ si wee si obodo oyibo bata bịa rụọ health center be ha bịa rụọ school bịa rụọ street light budata amenities social amenities and everything to be ha that is what we need you can actually pass message to us more in those line of action career making noise on social media the good one as a group of unproductive people from obodo oyibo known as social media they deceive one look at nke akpolo nwe critical thinkers very unproductive guy every day bịa na Facebook nna gwa gụwa onye Igbo na-ezuzu fugo ife aka ndị ọcha na-ekwu gosi anyị bewu we want to see bewu gwa anyị onye bewu we want to trace you to your home let us go home and see how much of a slave you to your people show us okagobi tell us where you come from let us go to your house they say that charity begins at home before you even talk about ndị Igbo in general let us see the impact you have made na your house let us see ana isi n'ụlọ dọrọ mma wee pụwa n'ama ọnụ pụta na Facebook na disgrace show one you are fighting for justice for akwa ọkụkọ but you are against pastors what is the difference between akwa ọkụkọ and the pastors if not onye fa na-akpọ meanwhile akwa ọkụkọ how the people who na-agwa ndị mmadụ na Igbo say ha bịanụ ka mmụnụ ka unu pụta ike have you ever had a pastor saying that bịanụ ka mmụnụ ka unu pụta ike mmeghalụ na ife ozugbo na-ebute ike ife pastor so na-agwa you that God is capable of doing anything but onwe rules you don't even need to pay anything yes blessing of God is without any pay you need to equal any ụgwọ but you support ha because that is where your loyalty lie every day very unproductive guy every day okay shafunisi osukelu iguwe onye Igbo ị na-ezuzugharị ị na-akpọpụgharị ndị isi ojii ndị ọcha mee nka ndị ọcha jikwa wee mee nka ka anyị bịa be nna hụ ka anyị fụgodo plasma televisions TV smart ibunata n'arụ ndị be ụnụ ka iwe gosi ife teknọlọji wụ ka anyị bịa be nna hụ ka anyị fie ka anyị bịa be nna hụ ka anyị fụ ka isi wee transform go unu aja dobe ụnụ transform old house amahọta isi be ụnụ transform into modern building we want to come to your house and see that we want to come to your house and see how much of akwa ị na-esi n'obodo oyibo ebe ahụ ị nọ na-ekwu natara ndị be ụnụ at least ka ha na-echenji Fundi na-ezije school let us see the borehole isinkigolo ha forget about building factory first a na-esi n'ụlọ doro na mma wepụtawa n'agba Okagobi tell us where you come from mention the name of your family let us go there and verify let us see the little action ị na-eti igodo nothing not ụfọdụ n'ime ụnụ tara afụfụ since Sahara Desert wee jewe obodo oyibo
ụfọdụ wu ndị talụ nnukwute afụfụ wee ju obodo oyibo ha nọ n'ebe a tagide afụfụ niile ya na-atatacha o wee wuru ka ije n'obodo oyibo jesukere ebe a na-akọ stori na-akọ ọfụsa ịma na-emebizicha na be anyị because ụnụ na-sponsor hooliganism na-sponsor gangster ya nwere ụdị ife na-ada sponsor ife ụna wife jọrọ njọ wife ụnụ na-akụziri ụmụnne anyị kedu ife baịbụl mere agwagongo na-ese na baịbụl akwụkwọ edere ede lụọ na China wee sịrị are you not aware na constitution of Nigeria wa akwụkwọ edere ede constitution of Nigeria wa akwụkwọ edere ede type je kwụọ ụgwọ printing press wee print ya but that book is capable of taking away your life. That book is capable of seizing your freedom. That book is capable of controlling every essence of your existence. That book will that power. Yet, so if Constitution of Nigeria can have such kind of power, what do you think that it won't get chuku? It won't get chuku. Akuku won't get chuku. That it cannot have more power than that. I am asking you. Yet Constitution wo if you in fact meeting in on a Constitution and Constitution na bind them. Yet the on akwụkwọ ka edere je type ya type mana on a guide. So what are we saying? What is it about the Bible wa akwụkwọ? Okwu dị n'ime ewu ife dị powerful. Okwu dị n'ime ewu ife a na-akpọ n'okwu Chukwu ka ọ bụla the physical book edere ede. Okwu dị n'ime ịghọtago okwu dị n'ime maka okwu ka eji wee sị gbuo ya okwu ka eji wee sị je go and get him eje nweta okwu ọnụ edekwa ya ede na akwụkwọ ọ ka wụ fife ka ọwụ edekwa ya ede na akwụkwọ I will give you 500,000 change your mood okwu ekwurekwu edekwa ya na akwụkwọ the same thing I will give you 500,000 na edekwa na akwụkwọ sị I will give you 500,000 ọsụkwa nya wụ na-eji pensụl wee dee ụdị pọwa ahụ nke ekwu n'ọnụ nwere ka nke ahụ ede n'akwụkwọ nwere evuru nke ahụ edere n'akwụkwọ ka dị mmụọ authentic because na nke mmadụ kwu n'ọnụ nwere ike ịgbacha mana nke edere ede enwere ike ịgbacha agbacha so kelee ebe unu si ebute nzuzu niile unu na-ezuzugharị online unu na-abịa advice anyị stop building church build factories Enugu unu be nna gị ana m ajụ ajụjụ ịkwụda na one block be nna gị were achọ ndị ya alụ factory ana m ajụ ajụjụ be nna gị niile onweda na onye liri $10 mmadụ onye liri $10 mmadụ onye ka ị na-inchọ na akpa rice na abaka befa ka ebido ebe a befe iwe je chọwa factory ya alụ ọkwọ onye riju ha afọ wee chọwa onye oyi enye kedu ndị nara ya advice ji elụọ factory ya akụjiri ya aka akụji nye elụọ factory people ha ekwe bịalụ na ka ọnwụ na-apụta na Facebook anọ na Facebook na-agafụsi okwu kedu ife ị na-agwala anyị maka be ndị ọcha bịa meela anyị ife a practical let us see Dr. Godwin mmadụ ka jere obodo oyibo wee nenechi ife dube ndị ọcha wee buru ihe wee bunatara ya ndị ụmụchukwu be ha ide pray ide show ọ da agwa ha ya n'ọnụ ọ na-egosi ha ya egosi that kind of hospital ọlụlụ ma nke ọlụlụ nye ha enye ife niile ahụ ọlụlụ ha amenities niile ahụ providere ha wu nke ndụ be ya etu esi eme ebe ndị ọcha ndị niile o place na salary onidi ozikọ ọgba na gọọmenti na-akwụ old people ụgwọ be ndị ọcha o gosigo ya egosi ọ ife ọ mụtara ka ọ practicalize be ha ya dị ekwu so n'ọnụ ne ndị ka ị na-agba nke ndị ị na-agba we need to see action. We need to see action. Mana ụna anyị egosi action. No onwe ebe anọ wee na-akpa nkata. Anyị eji wee na ndebe anyị n'iyi. Unu eje wụlụ party to that nkata. The only place unu na-atụ active wụ na-enweta ego na-support wụ ebe ọwụ na anyị esi wee na ndebe anyị n'iyi. So nyawo ebe unu na-eje. So nyawo ebe unu ya eje. Wee wụrụ nya ka ndebe unu ji wee taa afụfụ ụfọdụ n'ime unu lere ha na nna ya ịghọtago ụfọdụ n'ime unu lere ha na nna ya wee jewe obodo oyibo jụọ sọsọ ka ilu obodo oyibo wee je chọpụta
na ndị ọcha ahụ ejezi ụka ya ka iji wee laa na nna yo ịghọtakwara ife nna agwa na ife iji wee laa na nna yo wee jewe obodo oyiwo owo ka ị wee nwee ike wee jee obodo oyiwo wee bịa gwa anyị na ndị ọcha ada ejezi ụka ya ka iji wee laa na nna yo wee jewe obodo oyiwo ya ka eji wee jee kpokpo ego na meeting ka ewezijego obodo oyiwo not for you to go there ịmara ife ahụ na-edebe ndị ọcha ibute ebe ahịa ebịa gbere ebe ahịa ka ndị mmadụ fụ ọ bụrụ na ụlọ ibi n'obodo oyiwo owu mansion bunata ya n'ụlọ let us see how much ife ịmụta be ndị ọcha. It is practical. It is not about making noise. No noise a na-eme about it. Ịghọtago? Chisom Vivian ọ na-echọ ije nene open heaven ije nene open heaven na ma like na-eme program mmadụ abịagwa na open heaven ebidogo. Enough of that. Go with the last person I'm tolerate from. If you want to go and watch open heaven, you go there. Nwere onye jigi jeba ma like mmadụ ede na anya next time. Onye ọ na-adịrị nya next time mma block onye off. I believe I will not say it again. You got to go? You got to go? So, as I was saying, you do it practical so that we will see. Only she create content. There are so many things only you create content and not misleading our people. There are so many things you can use to create content. Conscience do free and not misleading our people. Church this, church that, church this, church that. The only thing can be any discipline among our people. The only thing can instill discipline and fear among our people. That is what Ekwensu raise against. Maybe they will lie today. Maybe they will lie today. Uno raise a campaign against the church. Why can't you raise campaign against bad leadership? Anamajo ajuju. Yeah? Why can't you start a campaign against bad leadership? Why can't you start a campaign against insecurity in our land? Anamajo ajuju. Why need you do campaign against insecurity in our land? Eh? Why can't you start campaign against insecurity in our land? But you are coming after the Bible from Genesis to Revelation. Gwam ife Bible gwaru me with adhomma. Gwam ife Bible gwaru me na with adhonjo. Anamajo. Gwam ife Bible gwaru me with adhomma. Then gwam ife Bible gwaru me na awu ife adhonjo. Even if you don't want to read Bible to go to heaven, read it for self-discipline. Leave it to read it so you can reshape your life. Read it so that you can live a decent life. Solomon speed, I don't blame you. Ndo hidoko ono, onwere ife ayi kwukata ka ọ bụ unu nte. Ọkwa ndị niile na-egbu mmadụ, ndị niile na-ezu ohi, ndị niile na-atọ ntọntọ, ha nọ na Facebook. So ị naghị ekwu anything ya daga against ife ha na-eme, ma ndị na-adakpụ mmadụ, ma ndị na-adakpụ mmadụ, ma ndị na-edina kirikiri ụmụazị, ma ndị na-ebele anụ ahụ mmadụ na-ele. Ebe ọwụna ya meseji unu na-anụ ntụrụ si arụ ya ati meseji na ọdụ ka onye bụ nwata nwaanyị bata n'ime rum ka ya na ya ma ajụ ife nwata nwaanyị wee bido gewe ozi ọma ebe a na-ekwu gaakwa n'iko gaakwa n'iko. Ụdị omume unu na-eme ewu omume onye bụ nwata nwaanyị ahụ bata na-eme ebe ahụ a na-ekwu akwa n'iko akwa n'iko akwa n'iko. Ịma na ọ ya ada ka unu isi because na ịma na this message ngwo ka a na-agba direct. So when I see Ekperimadu Karu Solomon Speed, your comment doesn't deter me because I know
onwere ife ọzọ unu ji asịsị abịa n'ezi ozi ọma n'ogbe unu na ọwụrụ na ọhọ ka ozi ọma ghara ịda ahụ ntụtụ dimondo enyo ụfọdụ n'ime unu ele na conscience unu lee akọ na uche unu enwere ozi obi mmadụ ife na-aga unu gbugbu nie ọnya ife na-apụ unu n'ọnụ ịghafudo ọbara mmadụ ahazi ada unu ka ife go na ya ekwughara ibe n'okwu na Facebook o tretin ụba anaghị etretin ụba o tretin ụba anaghị etretin ụba ịfụda na onye jere obodo oyibo mara ife ọ na-eme ọpụta na Facebook na-akọgheri jee nene ndị niile jelu outside Nigeria anywhere ha jelu do responsible in their community jee nene mmadụ one n'ime ha ịmakwụsịsị ha ji wewewe na soma best na ọnọwụ onye omenala a sịrị nka mmalụ onye nwere ike ime nye obi imerụ ndị mmadụ amala nke Mathias na-eme ewu biznes ka o ji eme ndị mmadụ tụtara ego onwerudo nwee weruziere tu wee je mee kọmansi ịghọtago ha chọrọ nka mfụ ofu onye na-eje bishọp ọzọ bụrụ ife inspire charity ọ na-eme today wu God, his faith in God. Jee nene ndị niile ji ego do ha n'akpa wee na-eme charity. Look at okwuruọra ndị Igbo ejiri ego ya eme, but if for the level of ife ọ na-eme and the speed into o si eme, you could see that no nya wo God inspire ya n'ife ọ na-eme. Gwa m otu mkpụrụ onye sịrị na ọwụ onye nọ na-eme gụnụ na-eme ife a na-eme gụnụ ka akwa na-eme gụnụ ka akwa na-eme itieri egwu opigu moto even o ji ọnụ ya gwa na bife egwe enya ma elu gị ife na ọ ya afụgodu ife imerụ na iwu ahụ na enye ya ego mana ọgwahụ maka onye nke na-abịa zụ ụlọ be na ọ ya afụgodu ife ime nwurie bifo wee bịa ife ọ ya emerụ. Gwa m ebe ọ na-eme ife wee bụ ya eji wee show up ka o show off ka ndị mmadụ fụ na ọ na-eme. If not ọchị ime ife ya rụọ health center n'Ọba, ya jebe hospital visit. Ana m agwa gị fọdụ capable of ife nwere ike imenwu, ya rụọ health center n'Ọba be ha, ya jebe hospital visit. Ịghọtago, ya gbapụọ mmiri dọsasịa mmiri n'Ọba be fa. I'm telling you what he can do. Ya kpagharịa na about 3-4 secondary schools do n'Ọba be ha nye ndị mmadụ scholarship. Ya kpọọ ụmụ okorobịa Ọba 50, 100, 200 or empower ha nye ha 1 million or 500,000. Ịfụda anaghị ebe ọ na-eme such thing. Ịfụda anaghị ebe o jeru visit na motherless babies home. Ọkwa ife ọ na-eme ewu na onwere ofu onye tiri ịbara mmọnwụ o jee n'ọgbụrụ efi ekpuru ofu egwu efigbo ya na ọ na-akwa nne ofu onye tiri egwu toye o jeburu ofu moto bi ihe ma ofu onye na-abịa etiri ya mkpu o jeburu were ọkada nye ọkwọ sọsọ nya wụ ife ọma sị na ọ na-eme. Jee na-eme nda oh God inspire their giving ka ife a na-akpọ na mmadụ na-enye giving na mmadụ na-enye ife not giving to prove a point. Ọha bata mmemme bupụta bọndụlụ ego na-agha na ya enu ka ewere show off. Ọhụnya ife a na-ekwu. That is not what we are talking about. Jee kpagharị ya ife a na-agba afụ ife kwudewerie afụ ife kwudewerie ka ememe fancha niile a na-akpọrọ ndị Amụcha foundation wee foundation na-etinye ezigbo ego na foundation ha. Ife a na-egbe wele show off asị na ọ na-enyere ndị mmadụ aka. Onye ndị ka akwa na-enyere aka gba m ndị ọ na-enyere aka ife o ji ekolu uku na bifo onye gị ife na ihe anọkata bịakwute ọgaranya si ọgaranya ma elu gị ife. Ọgaranya chọrọ ide emere ndị mmadụ ife onye dịrị ime onye ọya emere ife. Bịa na-eme empowerment icon industries ime na Nnewi ọkụ onye gbere na Nnewi. Ndị niile wu beneficiaries of that nwere otu mkpụrụ onye ọma one on one, not a single person. Not a single person. Empowerment nwagota efia melu na 2nd of January ka ọgụnụ. Onwere otu mkpụrụ onye biri ife a nwa agụ ma afe. Keke niile ahụ efuru, shuttle buses niile ahụ, apparatus niile ahụ,
sewing machine niile ahụ ifuru ekele ife niile ahụ ekele ebe ahụ ma cooking oil na ndị otu o nwere otu mkpụrụ onye nwa agụma na ọnyarị ya benefit from that thing. O nwere etu a ka ọ dụ ma one ka ịfụda n'ala akwa buru 200 bags of rice si na ọ chọrọ ka oke ihe ndị enweghị ife ha ya eri ị na-afịa ka ọ na-eme ụdị ife a onye eme ịfụda na ka ọ drive jee na teaching hospital na Nnewi si ka udo kwụrụ mmadụ 50 ụgwọ hospital ịfụda na ka ọ na-eme onye eme ihe ịfụda na ka ogo kọji ife si na ọ na-ebi sọpọtụ one motherless babies home onye eme ihe ịfụda na o nyere mmadụ 20 or mmadụ 50 scholarship onye eme ihe na ọ jee paakị na-etiri ihe mkpu na-akpọtara ihe ndị kọstọma o buru 330 bụ ihe a na-akụ aka Mike ude egbe ego rie bara mmọnwụ o buru moto bụ ihe a na-akụ aka onye see portrait butere ihe 100,000 or 200,000 nye onye a na-akụrị aka na onyere ndị mmadụ aka ndị tụrụ ya afa akwaka akwa iyi ka iyi ojekpụrụ ofu efu ikpo ha a na-etinye ka bịa na izie ihe mmemme ọnwụ nọ ya bịa nwụrụ gị ọ bịara obupụta akpa ego bụrụ ego na-agha ebe niile a na-akụrị ya aka gwa m ife ọ na-eme onyinye ekwensu na-adụ ka onyinye ekwensu onyinye bịa weta isi bịa were isi. Yes, they give it to show up, they don't give you to help you. Dimkpa one na ọba ka o bido narị biznes mgbe one ka ọrụ nọ narị ife a na-akpọ empowerment mgbe one ka ọrụ nọ narị ife a na-akpọ empowerment mgbe one ka ọrụ nọgoro ife a na-akpọ empowerment ma uche enene ndị niile a ma uche enene ndị niile a kọrọ gị akụkọ wee gwa ha na ife ha na-eme today wụ because of their love ha nwere ebe Chineke nọ ilu ebe ahụ fụ ka ife ha na-emesi wee dụ ha na-enye onyinye ya last ha na-enye onyinye ya last stand ya the test of time. Ajadu one na ọba ka akwasịrị hụ n'ọrụ ụlọ hapụrụ rọbish ahụ onye na-enye ife onye gị ife ka o wee kụọ na onyere gị ife. Ajadu one na ọba ka a sịrị n'ọrụ ụlọ ana m ajụ ajụjụ gwa m one person asịrị na ajadu sịrị na onye ahụ onye dị otu a asịrị na akwa n'ụlọ ụlọ. No such person may exist anywhere. So onyinye ihe ya adụkwa ka onyinye ekwensu ọ wota isi bịa wole isi o wole agbụ kedofa anaghị etiri ihe mkpu ịpụta ifu dị mkpa mmadụ dụ agadi nwoke dụ 75 years ọ dụ 60 years o tiri mkpu na-etigharịrị obere nwa ọmụ ụbọchị amụrụ ịpụta anaghị eti iri izu akwa mana ya advice obere nwa dị etu a wee ya bie a good life. Yes, that is where na-adụ disappointed na onye dụka akpa mma studio n'Ọka. An advanced man do like that gbacha n'ala afọ ọnụ white. You cannot guide a small boy dụka akwa ịma na ọnwụ na nwaanyị n'oge na-eyi amụta ọgbọ akwa and ma hapụ maka ego ịmụta nwa na-eme ka ya like ya ịmụta nwa na-ebi a kind of lifestyle na-eme the kind of things ọ na-eme as a father ya like ya. That is why na ya na mpa ya adịghọ na mma wee ruo mgbe ha bịadozi. Yes, nna mụrụ ya mụ n'afọ atọrọ rate mgodo some of evil deed mana unu nwa na-etiri mkpu because unu chọrọ ego. What else do you people want if not money? There is nothing unu chọrọ if not money. Anybody nwere ego do responsible. The day we lost our value as ndị Igbo was the day idol doomed. That is the day evil began to thrive. That was the day people put her very evil openly. And I call her aka. Yeah, mmadụ na-eme ife ọjọọ ọ na-brag na ọ na-eme ife ọjọọ a na-akọrọ ya aka. Ndị dibịa pụta n'ime isi ịkụ ọgwụ na-eme akụzuo mmadụ mbụ na ọ na-akụ ọgọba si na ọya eme nuru iyi na ọha aka ọgwụ mana kịta a na-ejizi ịkụ ọgwụ wee niri isi makwa oge mgbe ịgwa mmadụ n'ije ke mmadụ ọsịgo na-asị mana eke hit gbara ọsịgo na ya na-agba akwụna na ọ ya gwọrọ ụgwọ ọgwụ ịlagide ọtụ ikpu afụ arụfụ a na-ekwu ya ekwu mbụ ikwu ya mgbe ikwuru alụ
ha bidozie kwuwe oge mbụ mmadụ asịghị na ojere ebe eje gwa ọgwụ jenalụ di je gbachie mmadụ onwere dibịa kweta na ọ na-eme ya mbụ onwere dibịa kwetalụ na ọ na-eme ya mbụ onwere dibịa kweta na ọ na-agwọrọ ndị mmadụ ọgwụ ego mbụ kwesị oke ite niile a na-agwọ ọgwụ ego ka ọgwụ hapụzie maka ife tiri n'ite ma ife ji wee gwu ite mana these days ejizi ya brag dibịa gwa nọ ya akụwa ọgwụ nọ ya emeghị nke a nọ ya emeghị nke a ewere naanị isi evil na thrive ụmụnne anyị hapụ ya si nọ ịdachụ ndị pastọ na-akụziri iwu to live an upright life. Pastor wurugodo na-efe ilulu na ha na-ana ndị mana the fact is that no pastor can ever deviate from the message of the Bible. He must preach that good news. He must preach that gospel to you. So you focus on the gospel. You need somebody who can preach the word of God to you. Another thing. But the fact is that no matter the evil only supposedly they may at 100% frequency or at 20 or 30%. But we live in a society, or not because we have lost our value, or no hosinya, can what up to 17 years here, you will put a go GLK, but I know Nana Korea can ask him one right door, Ogembo, that was I will Guchineke. Because he may Guchineke, yeah, that he had easy handle. He had easy handle. And thereby I did lose away our value. Now the kind of working woman you look at that. I have more chances of having more to use and less in the future. What you have is what you will give. What you don't have, you cannot give. If you are not disciplined as a man, how can you train your children to be disciplined? If you are not disciplined as a woman, how can you train your kids to be disciplined? Or what you want on Facebook? Or what if how they make a high age society are now more damaged. Some people are supposed to be married in this life because they will bring more danger into the society. How they will to say? What if how they make the high age how more danger to the society? More danger to the society. Mmadụ pụtazie ọkpanye igbo ọkụ nọrụ benne na nna ya na-aṅụrị ya na rum egwu atụ mbụ nkene mmanya ka ha n'isi alcohol n'ọnụ ṅụọ mmanya before ka ha n'isi alcohol n'ọnụ. We have lost our societal value, we have lost our family value, we have lost our value as ndị Igbo. Anyị na-akpa nganga n'elu ejizi ogwu efi n'isi, ejizi igwe ọgwụ a n'isi. Kerekere ụmụazị ozi ha na-ejube dibịa. All in the name of na eme omenala. Ha na-amụgharị ọkụkọ Igbo ebe niile na-achịgharị akwa ọcha. Na-anya ifuzi onye ọnwụ ya with the pride. Go na those days mgbe ndị mmadụ na-eche, look, let me tell you, the greatest thing and how I will why you throwing away and even the money. Bringing back this word, you cannot shame the shameless. And even the money, not a lot of people have made the right thing in water. Because when you follow, you will work on control. Only be good for you. Uzo yezo, uzuza uzo. You will say
na n'ife ozoro ezo onwekwana isi na nwa nkwọ na onwe but o nwere isi because na nwanne gị nwa gị ọngụ nwa nwere ike ihe amụta ife ahụ mana ọnwụ na ụzụrụ ya ezo a sị na alụ gbaa ahụ ọnwụ omenala ọnwụ na ụzụrụ ya ezo ebe a ka nwa gị ya nọ wee fe ife ahụ ọ na-eme and iditaminzi nna na nwa gị onye were ife aka ọ nọ ya ewere nwere ike ya amazi onye kpatara na mgbe ahụ a na-eme ife ọjọọ a na-ezo ya ezo mana these days a na-emezi ife ọjọọ na-emepụta ya emepụta onwuruzikwo nke a na-ezo ezo kịta igbu mmadụ pepụrụ evu na-ekwuo na ụmụ ọma bịara na anwụ ife kegbaụsịa ndị mmadụ efu nwoke ṅụrụ ala mmehie ọ na-akụ aka sị ụmụ ọma raidon ivu na igbu mmadụ hazi abụ ndị be anyị ka emete ivu na igbu mmadụ aha abụ ndị be anyị ọ mmadụ ghara ya dasịrị send them to their maker asịrị westienụ ha send them to their maker igbu mmadụ adazi abụ ndị be anyị ka emete mmadụ na-emere kọmentị ụfọdụ ụmụ nwoke ife m na-ajụ onwe m onwe I dey fear for tomorrow I dey fear for tomorrow especially na o nwere ụbọchị sit at home ewee gbanwụsịa ndị mmadụ ị na-afụ kọmentị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa they are not even thinking na ife akwụkwọ ndụ mmadụ ka ewepụrụ they are even na-aja ndị mere ife anyị kegbe ha do more send them to their maker ụmụ Chineke Chineke we are doomed as people we are doomed as ndị Igbo with the kind of teaching Mathias na ndị otu na-akụzi ndị be anyị this is what you are expecting because Bible can never allow you to take the life of another person. Bible do against you taking what does not belong to you. He really cover it for Johnny line and not against it. We started using it the moment they started chasing us away from the church and Bible, telling us that leaving the church is not the same as leaving God. How else are you going to hear that word? Is no he. Akwaniko, Abwanama, Megido, Madi Begu, Emenanka, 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 Okone Emenanka, Emenanka, Menka, no duma. Wunyawu that discipline and accusing the mother. We have lost it. But these people are not seeing what we are seeing. They keep telling you culture. Kelu culture kalele na mgbe kwadoro ịnụ nwaanyị. Na ama nọ nna m ya kpọ nweje nwaanyị na ma ya eje nnake m. Wee kpọ nna m sị nna m dadi na m achọghị ije m nwaanyị. Nna m wee kpọrọ m. Anyị wee ruo ebe ndị ọga anyị. Ndị ọga anyị wee nye anyị their requirement according to their culture and tradition. We fulfilled it. Akpọrọ nwaanyị anyị bịara ịnụkọ ya anyị. Kedu omenala kalele nke ahụ? Kedu omenala kalele na nwaada nwụrụ ewee je kpọọ je according to ntu omenala si wee demand eme the right thing wee je inform ndị be ha na nwa ha nwaanyị nwụrụ. Onye oge akwamozu ewuru necessity na suppose na iji wee je kara ha akwamozu je ka alụ ha akwamozu abịakwachuo ozu abịaruo bịa mere ozu nwaada ewere wuru full burial right according to tradition ndị Igbo according to ntu ndị obodo si eme wee duna nwaada nke na-apụtara ya sịrị na ịkpụrụgodo efi ndị nna ochie na ife omenala kwuru uwe ewu so ikpu ihe efi ikpu ihe ewu efi iwu nke iji kpọrọ ha aka ewu nke omenala kwuru na nwa okorobịa nwụọ n'ala Igbo na ndị nna ya ochie ndị ikwu nne ya abịa gbafee mgburu iwe mmalụ na enyego nwa okorobịa full traditional right here as onye Igbo
na ndị nna ya ochie bịachaa na ya akpụrụ egwu kwe ha na enwere egwu level of egwu isokwa ụzọrọ ekwe ha. Kelu omenala karịrị nka, kelu omenala karịrị na after every farming season na the na-eme New Yam Festival wee before wee riwe ji ọfụ. Kelu obodo dị n'ala Igbo ahụ eme emume iri ji. Ana m ajụ ajụjụ, kelu obodo dị n'ala Igbo ahụ eme masquerade festival. Kelu obodo dị n'ala Igbo enweghị usoro ha ji echi eze, nwee usoro ha ji aha eze, nwee usoro ha ji eji echichi, nwee different echichi dị iche iche a na-echi. Ana m ajụ ajụjụ, kelu obodo dị ife ahụ n'ala Igbo enweghị all these things. Efichasị gị as far as Igbo culture and tradition dị concerned, ife niile ha mkpọrọ ndị ụka na-erespect ya, ndị ụka na-erespect ya. Ọ bụrụ na o nwere echichi ishiri ewee ji ịkpọgha afa n'ụlọ ụka, a ya akpọchasịcha gị afa kpọọ taịtụl gị ahụ. Ọwụlishiri ọzọ, ha ya atachi ọzọ to that your afa. Ọwụrụ na iwu n'owu, ọwụrụ na iwu igwe, they will address you by that title. So kelu omenala dị fa ụmụnne anyị na-asị na-emebisiri n'ala Igbo. Ana m ajụ ajụjụ, ichi ikpere alụsị, ije kpebere alụsị, ichi ịgwọ ọgwụ, ije gwọwa ọgwụ. Don't drag the entire Igbo people into that mess. Also, ife bring right down to a Bible today. Ife Bible meru na ba ye higa. Ife Bible na ozi ọma meru na ba ye higa. Mana generation anyị nọ na generation enweghị nsọ. Even alụ ikwuru ikwu ka na nwaanyị nọ na di na kwuru nwoke ọzọ. Efu ụfọdụ nwoke oko ya pụta na Facebook na justify ihe na-asịghị ebe ọwa ebizi ife anụ emebụrụ eme ka o mere. Ịghọtago that kind of a thing. Arụ abụrụzi alụ na ntị ndị mmadụ. Everything is now normal. Ebe igbu mmadụ dị normal by now. Kedu ife ọzọ? The highest crime mmadụ nwere ike ịkọmiti n'ụwa awụ igbu mmadụ. A na-ezo tacha ya, but these days ndị gburu egbu ya egbu. Ịfụkwa mmadụ ibe ọ na-arị eto ndị ahụ gburu egbu na-asị ha gbukwuo mmụọ. Na-asị ha gbukwuo mmụọ. Mgbe jụọ ya ajụjụ sị, o derezie na anyị si n'anya ọ na-etu. Like kelee etu debere anyị si n'anya. The answer is no. When I say that Mathias is a danger to this modern day society, you will not understand. Mathias in the woman's by lay a conuche fa. Woman's by the la conuche ha. What is only my conscience? One single conscience, human conscience, only buy. If you follow the buy, you and God okay, people accept it, and already mad. And you don't justify, even when you justify, you will what? You will do the money. I have to if you justify it, you won't the money bill. Okay, that on a woman, no mother, Maria, I say, now if you belong to no deserve for yet. So you mother or see how. Oh, if a joke, I will buy it. See a Jezinoka, Seka Woka, no camera go no camera go. Time my year on the pastor. Ihe wuri kpọwa ndị ọchịchị na-achị anyị. Mgbe ojukwa ga-ege bụ wesị
time ahụ eji wee na-akpọ ndị ụka ihe ejie kpọwa ndị ọchịchị na-achịba anyị. Ana m ajụ ajụjụ. It's a question that I'm asking you. Onye ọbụla wee ezigbota nwa afọ Igbo should say no to Mathias lies and deceit. The day yawo the end of Mathias alụ n'ala Igbo, ọ ya adịkagono. More people from obodo oyibo, ndị prodigal sons, ndị agafugafuru ụzọ, ya da support ya. They have lost home and away. And elu aka. They are frustrated. They will use a little $100 and $50 do naka. We na sponsor unrest by yeba. We na sponsor unrest by here. And they be very happy when you go to bed, you sleep. Ina ula dinelana elaha ụlọ ọfụma. Ọkarị ihe etu a ebe a ga mma hapụ program nke abalị a maka na agbala nze sịrị na ntị anyị ji n'ife elidere ya ka okpu aba. Onye mara asụ ya sụọ n'ala, onye mara asụ ya sụọ n'ikpe, mana ịma asụ sụọ n'ala. Ịghọtago? Let us see the outcome of Mathias Gragra with brother Jerome Ogbonna. Let us see. Ka ife ife omemuru ohiko ko maazi bai iwe je China iwatago obronya. Let us see how far you can go in that matter. And then madu wo woli omalo na ade ekwu onu efu iwatago. People go worse things about the people. People go worse things about people. If any Mathias na-ekwu maka ndị ụka, ole ka eje na gbaa ya akwụkwọ? Ole ka eje na gbaa ya akwụkwọ ka m na-ajụ? Kedu ife okwu maka ndị ụka? Ole ka eje na gbaa ya akwụkwọ? Ọnụmụ na ndị ụka ọ na-ekwu Christians, and no people who these Christians ọ na-ekwu. Ole ka eje na gbaa ya akwụkwọ? Ọkpụgụ ndị ụka ndị eli, ọkpụgụ ndị pastors criminals. Ole ka ndị pastor je na gbaa ya akwụkwọ? Ọnụmụ na pastors wụ group of people. No ndị mmadụ na-aza pastors ha. Ndị a ndị Enugu-Ezike si wee wụrụ ndị mmadụ na-aza Enugu-Ezike ha. Ọnụmụ nọ na-enwere ndị na-aza pastors. Ndị pastors ojego gbaa ya akwụkwọ. Ife niile ọ na-ekwu na-akpọ ndị fada na ndị ụkọchukwu ojego gbaa ya akwụkwọ. Ndị bishọp ojego gbaa ya akwụkwọ. Pope ọ na-akpọ sinsi, Pope ojego gbaa ya akwụkwọ. How many people ka ọ na-akpọ general gbaa ya akwụkwọ? Ana m ajụ ya ajụjụ. Kedu ndị ife ogbugbu Christians? Ọnụmụ na Christians ahụ a number of people ka ha wụ. Mmadụ ole general gbaa ya akwụkwọ onye ji wee lachapụgo ọsọ because na Jerome Ogbonna kwuru maka ndị Enugu-Ezike ọ lachapụ ọsọ si na ojede petition. Molunu nke a wee marụ na ọmụ ife ọ na-ekwu ka ọ na ọma ife ọ na-ekwu. We are watching and we will be reminding him about Isi Jerome Ogbonna until all do so obvious to people no cloud witches. Let me repeat. We will be reminding him about Isi Jerome Ogbonna until all do so clear even to you no cloud witches. You want to go? Ọlachapụ ọsọ ozugbo etu a ka o yesiwo pastọ kwugharị ha ọnụ ọkpagharịwa idebu ndị ngwọrọ wee chalenji wee sị ya ọkwa gwara anyị nọ na run free hospital ya accept o chalenji m ka nje kpọkọtara ya ndị ahụ adụghọ ọkwa sị na ọbụbụ onya ka nje kpọkọtara ya ndị ahụ adụghọ ka m were prove onye n'ọgwa iro ka o ji fe ahụ o mepee na mkpọ egwu ndị mmadụ. There is no free hospital anywhere ye mwefe. Ebe ahụ ihe afụma ndị dine na ana, ihe afụma ndị afrozi bed ebe ha lahụ. After all,
How many bed capacity call? How many bed capacity call? Canadian Yabana, Naya make chance. How many bed capacity call? Canadian Yabana, Naya force. You're at the dressam. You will be phone a mail clear uhi anyocha before the zunde mmadụ before the zunde mmadụ who clear uhi anyocha say etu si a challenge the pastors or say go je kpọtara ndị ngwọrọ go je kpọtara ifa ka anyị na-agwa na mma wezugo na challenge esie o si na o mepe free hospitals na ala Igbo nke ya ka nyelu ya aka wee kpọtalụ ya ndị ahụ adịghọ ka o triti ha ọ sị m deal then ka anyị try ya mana ise na ịchọrọ ka aghọrọ ya aghụghọ nọrọ ka aghọrọ ya aghụghọ free hospital na Anambra steeti aya space iwe kabụna Mathias wee ghara ijibe na mkpụrụ etipu ndị mmadụ nna na ndị mmadụ abịa ụgwọ ya ebe free maternity ndị mmadụ wee ghara ịbịapụbere na mkpọ jụọ onwe ya ajụjụ a ịsa ya n'ime onwe jụọ onwe ya ajụjụ a ịsa ya n'ime onwe mgbe ya ajụ ya onwe mgbe ya asaba ya n'ime onwe Chibuike Ibu daalụ jụọ ya onwe na ọnwụ na ị chọrọ ịgwa onwe gị eziokwu na ọnwụ na ị chọrọ ịgwa onwe gị eziokwu ọnwụ na ị chọrọ ịgwa onwe gị eziokwu saa ya n'ime onwe gị so ọ chọọ ka anyị nyere ya aka butere ihe ndị ahụ adịghọ nọ free hospital ka ọ na-arụ ebe a ka mma kwụsị program a n'abalị a tomorrow is another day n'abalị a maara anyị maka chifon